Achọrọ m igote chi. Ọkwa mama onye obodo si na o jego chi tukwu anị ka mma ma nwaanyị a enwe chi na-agba ọsọ ma ọ ya echetazikwa m. Ka anyị na-ebe a. Ka chi ime. Hey! Ozewu, ebe ka i sikwa? Hey, sịrị Ozewu. I cheta mụ? Iwe sị gị bịa fụ eze nwaanyị ọgbanje gba ọtọ. Ee, wo wo. Eze nwaanyị ndị ambassador. I say to God. Oh. Ozewu, Ozewu. Ka chi ime. A na-abatakwa n'ikpe. Bata, hey! Ozewu, okwu ewu ime onye ibutekwa rice ekwu eze nwaanyị. Ee, ya. Rice butere efu. Ewe n'iwe o. Okay, daalụ nụ. Biko, achọrọ m chi ka echi dị m. Chi dị ya. Ee. Ikenga dị ya. Ibe eji arụ ya dị kedu agụ agwụ dị ya. Nti ọfịa ọfịa dị. Mba, ọ mara m. Just achọrọ m chi na-agba ọsọ, achọrọ m chi tukwu anụ maọbụ nke kwụ ọtọ. Like ihe a na-etukwusi anị. Chi, ị nwere chi? Enwere m chi okpe nsi na. Okay, ka m fugodi ya. Ọ ihe m nini. Jee mepee shop m nke ọzọ. Ọ ihe m nini. Ee. Ọkwa nwe ụbọchị m bịa wee chọọ gị ebe a. Ị na-agba ana, ị chọ ịgba ana eze nwaanyị. Egwu ka ị na-egwusa m mgbe agọ gị. Amakwa m, ejirọ m nọmba ya nke ahụ. Hey! Ọkwa unu cheta eze nwaanyị ọgbanje gba ọtọ. Ọ ya nwa bụ ihe jibu my picture wee mee brand ambassador. Abịara m ka m golu chi mma onye obodo si na ịma na asị na chi tukwu anị. I golu chi tukwu anị, ị na-eme tukwula anị. Na ala ya owute obi ka e nwee nke kwụ ọtọ. Enwe nke na-agba ọsọ. Mba, kedu nke chi mmadụ na-agba ọsọ? Achọrọ m ịgbakanarị chi m n'ọsọ. Mba, chi adịghị izu, ndị na-adị emere na chi egwu. Ọkwa ya? Na chi ya nọ n'izu, ọ bụrụ ya nọ n'izu. Okay. Ngwa, wetagodu chi ọ dị ọsịsọ. Ya weta ihe echi echi a. Nwa amakakwa. Ka ka ime eze nwaanyị ọgbanje gba ọtọ. Ee, nna ahụ ka na-eme ka ka o si adị m. Ee, ka eme n'ụkwụ. Ọ dị mma na ndị ụwa chọtara gbuo onwe egbu nwunye m. Gịnị meziri n'ụkwụ? Ụwa chọtara gbuo onwe egbu nwunye m. Ee, mana Jizọs karịrị ha. Ọba ka ka o si bazie gị arụ. Ee, ọ sị na Jizọs kalifa. Jizọs Jizọs kalifa. Jizọs kalifa. Ee, mana only get better. Ọpịa. Amen. Amen. My wife. Achọrọ m ije ihe. Achọrọ m ije ihe. Achọrọ m ije ihe ike mmasị gị. Mgbazi ebe a sị ka m fụ eze nwaanyị ọgbanje gba ọtọ. Ee, nna ahụ ka ihe na-eme m. Daalụ nụ o. It can only get better. Amen. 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 Chukwu elukwa unu na support n'ihe a na-eme. Daalụ nụ o. It can only get better. Eze nwaanyị, ka unu mere? Ọ na-emekwa? It can only get better. Ee, ya eze nwaanyị ọgbanje gba ọtọ. A sị m na ọ ka nkụchala asịrị ka onye bụ chi na-agba ọsọ. Ọ sịrị enwere chi na-agba ọsọ. Achọrọ m ịgbanarị chi m n'ọsọ. Mba, ibu ụzọ gbalị chi ọzọ, mmadụ imebi ibe na chi adịghị n'izu, a na-eme na ya. Ọkụ ya? Ụzọ chi ọ ya. It can only get better. Daalụ nụ. A sị m na ọ ka m kwunyere ya. Nna lapụsị ya, chi na-agba ọsọ ka m na-achọ. Ndị obodo eze, ee, nna ahụ ka e si adị. It can only get better. Ee, wo, wo, David, soja, fire, A sị m na ọ ka nla Chukwu jidere ya eme ife. Thank you. Thank you. Thank you. Thank you. Work and shine, o jare. Eze nwaanyị ọgbanje gba ọtọ. Nna m udo. Ọgwụ ekwesịkwana ịba gị arụ. Mana Jizọs kasị ife niile. Ọkwa Jizọs kalịsị. Maka chi. Hey, it can only get Jizọs better. kasị ife Hey, niile. Jizọs kasị ihe niile. Jizọs kasị ihe niile. Jizọs. Jizọs kasị ihe niile. Jizọs kasị ihe niile. Jizọs kasị ihe niile. Jizọs. It can only get better.